Yes, sir. I want to have na Bluetooth. I don't know Bluetooth. Give balite phone again now. What piano recording? I don't know recording. I don't know recording, sir. I'm way body. I didn't record it. Okay. No. Otele no wo to mpagade. Yes, sir. Me ponu ku kwa am go tea the no wo to your father de. Yes, sir. Eh? Yes, sir. Yes, sir. Taka mpagade. Pagade otani hu. Aya the way phone na la ke bi oto gelas. When I hear me again now, you shot the quack ma. Eh? Even I got the bedroom down, gave around I wear gram screen here. Are you okay? I heard the packet. Even a bedroom down, gave around I with cheering who's screen here. I'm a palamoka here now. I'm a palamoka, came water go home, don't ever malamoka. Came water go home and walk away any moon be at there and some bialy water rama. Don't have a pala here, pay my mocha. No. Ike yikwere ike wa baya n'ime vute cholesterol. Gịnị mere otere gị jide? Lewa ya front Chineke agbago kọnwa pinko mram. Ko di otele ọpa. Ike wo amị amụ no cholesterol adu nwoke ibe. Ele ngi shi mata ikeke. Eh? Okay, come to Come here, Bia with the phone now. Bia with the phone now, Chile Kabagoko. Elengish mate moto di Otela. Okay, come to get this girl. Kusho quick and a phone. Oh, ma'am. Marepa ikeke wo, Marepa rodi keke pere. Eh? Yes, sir. Yo tiko dike graga me inherit na aka mmadụ. Ike wa nwenga ma amata cholesterol. How ike graga ma bru, ma bingo. E da fole. 27, sir. It is 27. Wo dike graga fu. Ike yiri boot mini bus. 8 seaters. Oh, dike graga bru. Bokishezeri. Ine na tuga na ekushi okwu ike na. Kwena ni hem na gwa gị na. Kwena ni hem na ekwu na ekushi okwu ike here. Ka m na no gị gbanwe mputu ogi. Debi shi na no ira. Yes, sir. Lagos, sir. Papa aka no proof phone ga. Lagos. Wonya be. Enugu State. Ebe na Enugu. Onye ọgụ. Ebe go. Adọgba. Negi na nagodendo. Mma m na ya mpa ma anwụgo. Ew, ndonna. Gịnị gburu mpa gị? Ọ yala ahụ. Enya were kamera ahụ tinye ihu gị. Gị wepụ kamera n'obi gị yiri obi nkịta. Wepụ kamera n'ọnụ gị n'obi yiri obi nkịta. Echochi ya mebutu ogi. If you laugh here unnecessary na ma kwata ogi here. Lekwa agbara gbe olu gị agbashi iri ekwe nke wiri. Ogi kam ju agata iri ekwe iri this girl. Yes, sir. Ele he we shot gị here. Sorry, say when you wait, sir. Leo to obi ishi mwesha no kan onye fukola. Oh, go in there gaga anyway sin na call up letter obi handle otra.
Magolo arịrịzi. No, sir. Emele nwanyị na nwanyị mbụ. Mba. Ị nwere agwa ọjọọ? Mba. Egbe eluigwe ogbole mmadụ na family unu. Mba, sir. E nwere onye na-aṅụ goof n'ụlọ unu? Mba o, mba. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ dis guy? Gịnị ka ị rụga? Okay, sorry, I'm not me kwuru on network. Sorry, sir. Ana m eme industrial cleaning, na-emekwa makeup. Anambra steeti Otele Gwegwegwe mgbe ha tara gị nyụrụ Chineke agba gị ọkụ. Ama n'ihi na-ekwu, sir. Sorry, sir. Mgbe ha tara gị nyụrụ. Mba. Enyuhụ. Den eleghị ebubatara Anambra steeti na ọtịta ataga gị. Eleghị ebubatara Anambra steeti na ihe ataga gị. Na-ajụ m ebe ka. Sorry, sir. Sorry, sir. Ewe n'iwe. Genotype gị. Genotype gị. Blood group gị. Oya, kpọọ nọmba gị. Kpọọ nọmba gị. 080 63 27 22 43. Okay, oh, sorry, sir. Ebere nga ọ ijikwa gị n'iwu onye akpịrị ego, onye ayịya ego. Ọ ijikwa gị sị ime ị ga-adị ugbo ebere nga na-enwebe onye mkpụrụ n'ugwu isi. Akpịrị ego dị gị, nsị gị kpọọ your phone number, gị kpọwara m OP. Gị gwawa m OP. Da ọ wụ ihe ịrụ ha. Kpọọ your phone number, gị kpọcha nọmba gị bịa kpọwa OP. Damn you. Business woman. Damn you, a business woman. Kpọọ your phone number. Okay, sir. 080 63 27 22 43. Good afternoon. I will block you now if you don't on that light now. I will block you now and don't joke with me. Think I'm playing here with you. Sorry, sir. Okay, be here before. Can you get here again? Adabim. Okay, be here. Remember get interview before. Mba, adabim. If I go to Beba for interview. Mba. I am coming here. Mega back about social media. Ni nenga niru. Yes, sir. The phone na la ke bilio to get last. For that person not that who me that nam walk gabe. Take a get back or because he who back when Bahona before. You happy before gas nam walk here. You happy before whom Gishia. The gas nam walk here till take a back or respect your movie here. But you're that fan. But you're that fan, or you go down from here, them here for it. Oh, Jen, can you I am Jenna, the men. I mean, if I Jen, don't want to talk. I can't relate it there. A long game. Mama. Bra Jesus. Ese? Mama. Monya. Mama. Pona side man who of man and Mama will take it. Bishop Uchejela, and it's kind of a little bit dark right now. Miri chorizo, so this is my face. After a mission before call Logabata. Call on you. So I don't need to fake it. This is real me now. Am I not beautiful? Before call on ya bata. Before your phone call, your video, my darling.
I want to raise the rule soon about Setamon picture, guy walking his way, one thing going around to the court order. Each out eat a kettle of Bianga Bia Bum say, Bia Bum your dialect. Chideke watch Italia. Watch Italia, well, we should leak a watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Or what I am banging. And watch it higher get back at the just know what ya taku shares again for what? Subscribe or for this place Chineka Bago.